Biko, onye amụma, achọrọ m ka ị soro m gaa na my family village ka ị merụ m ekpere. Amaghị na-emezi m eme na even my family. Ị ma na ọsọsọ mụ bụ ihe bara uru na be anyị? No be juju be that. Sọsọ m cheki odiwo onye ma sọsọ mụ bara uru, ndị ọzọ niile useless. Year to year, I cannot show anything si na ya bụ ihe mmepụta na-alụ agboro. Cheki godi, ọ dị mma. So agboro ị na-alụ now, gị nwa bụ the breadwinner of your family. I'm telling you. Let me tell you, akwụkwọ nsọ si a carnal man can never understand the things of the spirit. Amen. Because right from John the Baptist, the kingdom of God suffereth violence, and only the violent one taketh it by force. Use Ihe cutlass abụghị gị to na cut onye grammar anwụ for me. nwa. Ihe need now bụ action, not word. Ee. Enidile nnukwu agha ekpere aba ebe anwa azọpịasịa ife niile bụ ajọ aja aka ndị ilo. Ime ọ dị ka nwanne m pam bife kechicha anyị che nna suspect dama. Anyị dọrọ m ịgwa gị onye kechi gị, mana ihe m na-agwa gị bụ na nzọrọ anachụpụsụ nje agba ọsọ n'igwe na your compound. Ah. Ị ma na ọ dọkịta gị kwesịrị ịbụ Ọkwa ya. n'eze relationship doctor and agboro. Ọkwa ya. E wee kegide gị, wee kegide gị, wee kegide lika salaba ebee ka bụ unu dị. Anyị niile ịgaba ebe ahụ ozugbo ozugbo. Anyị niile ịga ebe ahụ. Agabala m ịkwa mgbọ na be ekwensuwo. Anyị niile ebe. Onye mma, I've been looking for you everywhere. Like, seriously. Oh, onye amụma, thank God I met you today. Hallelujah. Gịnị ebizina m nri nwa? Ọ na-abụ nka ebe ọbụla m ga-asị na ịkwapụgo. Nchọga gị ebe asị na ịkwapụgo. Thank God I met you today. Efe m ga-emelụ gị. Onye amụma, achọrọ m ka ị deliver m. N'elu m anya nụ, o nwere onye na-asị m ma gbara akpụkpọ ka m na-ele ele. Onye mmụọ okwe ka ọ dị. Ada Zion, ihe a bụrụ ihe akwa. Enwegodoro ọrụ nji n'aka. Ihe anyị nọ na-anụ bụ gịnị? First confess. First serve. Ma hapụ onye anụ, onye ahụ nwere problem dị egwu. Ị na-achịrị m ọba. Don't worry, some other time. Oh. Chere mgbe ọzọ. Mgbe ọzọ, eyi agaba. Maka ihe idiri. Brother, Ada Zion, wait for me. You were He shot you. Ma ihe mee nke gị. Nke gị bụ generational curse. Ya ga na-eme na ịbụ onye amụma gbuye na ya. Ị na-ede ịjụ ese mara ihe bụ the curse. Wee mara ihe ị ga-eji wee mee gịnị wee sobie. Welu Psalm 91 and 35 na-egidebe onwe gị. Oh. Don't worry, o nwere ka a ga-handle now. Nne ka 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 o si eme gị. Ị ma aghọta, achọrọ m achọrọ m iwe nwayọọ kọwara gị otu o si Mụ na dị nso ebe a. Achọrọ m iwe nwayọọ kọwara. Ị nụbere di, right? Don't worry, ka anyị gabara ya house. My brother, ịnụgo? Ndị eluigwe ga na-anụ ọrụ gị agha. Ị ga-esi n'ike na-abanye n'ike. Ndị eluigwe ga na-ebu olu gị amụ agha zoro ezo. Am I communicating? Wolu Psalm 91 and 35 na-egidebe onwe gị anya. O ka nlugoro this one na nke Ada Zion na-aka m mkpa. Ya gasịbara gị. Now they never leave you. They have left Ịfụlọ ka ọ you. dị. Ebule m nara gị. Enyekwana gị blame. Ifugo n'ukwu. Mmụọ anyị na-esi n'ike na-aba n'ike. Ma ngị wee si n'ike baa n'ukwu. Nwere Psalm 91 nedo onwe m anya gị were nwa ọma ọsịsọ nedo onwe gị ama. Ifo ministry ya nọ. Market ihe na-akwụsị ụgwọ anị. Mma gị na onye obosi ka m bụ. Don't worry. Akwa ifo gị onye ama gbaa aka chelu m. Ị mala onye m bụ. Shot by Bigadna Visuals.